Anyị ekele gị Samuel Ezechukwu eme ihe ụtọ maka ọmarịcha egwu a bụ nke si n'aka Gentleman Mike Ejiagha. Enwe ihe kpatara anyị jiri ya bụ egwu na-ebido n'ụbọchị tata. Maka na agba mbọ otu n'ogwe agba abụọ otu n'ogwe. Anyị na-ajụzi ọgwụ sụsụ ogwe ka apịrị akụ. Ihe na-ekwu bụ na ama m n'ọtụtụ n'ime anyị ahụ na ihe onyonyo nwaanyị a pụtara ebe a bụ nke bidoro na mgbe gara aga. Okwu Mbaka si asị Mbaka. Onye nke asịsị bụ onye asịsị ụmụ asịrị ahụ sisi ọ bụchaghị ihe dị mma nye anyị nwa dịka ndị Igbo. Anyị akwadobughị itinye ọnụ mana ọtụtụ ndị mmadụ kwuru okwu sị kedu ihe anyị na-eme maka na ọ bụrụ na unu na-anya ọfụma Ugwumba so na ndị bidoro ya bụ ihe mgbe o bidoro na mbụ enwere ozi anyị wepụtara unu bụ nke dịkwa na chanel anyị ebe anyị nọ na-etinye ọnụ ihe gbasara sisi. Unu mara na abịa na Ugwumba anyị adịghị ekwe ka ejiri ọgụ anyị panshi. Ya mere n'ụbọchị tata anyị ga-etinye ọnụ ikekwe ọ bụrụ nke ikpeazụ anyị ga-etinye anya n'ọnụ n'ihe gbasara okwu Mbaka. IGBOJenga Mbọchị ọzọ m ga-afụ Reverend Father Ejike Mbaka, aga m ajụ biko ọ gịwa ka Mike Ejiagha kọrọ egwu a. Maka na ọ dị ka otu akwụkwọ anyị gụrụ mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị a na-akpọ One Week One Trouble. Ozugbo Mbaka kwuru megide onye na-achị obodo bụ Buhari. Ọ dịzị ka ga-asị na enigwe ga-ada. Ọ dị ka ga-asị na ọtata ka Mbaka bidoro kwuo nke na-eso okwu. Ọ na-ekwubu eka mgbe ma mgbe chi mara oke ma mgbe onye ọbụla nwee mgbe Mbaka na-ada ekwu nke na-eso okwu. Mana ihe anyị na-ekwu bụ gịnị kpatara o jiri ugbu ọ dịka ga-asị na enigwe ga-ada maka na o kwuru megide Buhari. Asịghị m na okwu nke a bụ maka Buhari o, mana nsogbu dakwuru kamgbe ahụ kazi nkụ a na-azụ ya dịka a na-azụ akwụ. IGBOJenga Nke bụ na ọtụtụ ekweta akwụzi na okwu touch not my anointed. Biko anyị chọrọ ịjụ ọsụsọ ụdara mmidiri ihe a na-apịwa ọnụ. Ọ na-enweghị ndị men of God ọzọ ma ndị obodo ọzọ dị iche iche ndị gbanitekwara isi etu Mbaka si gbanite isi n'ihe gbasara okwu Chineke na itinye ọnụ na etu o si metụta obodo. Mata na ihe anyị bịara abụghị ikpe onye mbere nke o mere isi na onye a emeka maọbụ na onye emeka, mana ihe anyị na-ekwu bụ biko ọ n'orubeghị mgbe ihere ga-eme anyị nwa bụ ndị Igbo na anyị na-asazi akwa anyị n'anwụ akwa anyị ruru iyi na-akpasị ya n'ebe ndị mmadụ ga-afụ abenta anyị na ọ nwụrụ anwụ. N'olu m ya were ha n'ezie ndị Igbo biko ndeewo onye ọ nọ n'ebe ọ nọ na mba ụwa niile ka o gere ihe a m na-ekwu. Good morning everybody, good morning, good afternoon, good evening. Ọmụ ahụ mụlọ ọma kwuru okwu n'efere mba ụwa si na mụ ahụ nne ya mụrụ ya hapụ ya eme m otu ahụ kama na nna ya si na ya agaghị alụ m na mawụdụ kategori ọ ga-alụ ma tụwa m ime under 14 years ma mụrụ ya ofu nwoke ofu nwaanyị ya ejiri ahụ nọ na m nwa m kpọgara nwanne ya n'Enugu ọ ebe ahụ ka ụlọ machi gakwuru this evil man si awụ Mbaka. Yes, Mbaka kpọrọ m ihe a bido last year ma ha na princess nwega problem ma nwa princess ọkwa Mbaka na nwa m anọkwa kpọọ m Mbaka sịkwa m na princess chọrọ igbu nwa m ekwukwe the same thing. Nwa m emechasị ọ ga-send the voice send ya nsị ngwa nye m nọmba dị woman enyi m mụ na this woman ebido na-ese okwu na-enwe problem na the woman na-achị m explain that no, but at last Mbaka m invite n'ụlọ ya nke wee ji okwu ọkwa onye Chukwu tere mmanụ ka ọ sị ya wụ na onwe ya o mana Chineke mana na o mebigo ọgba ndụ ya na ya. Onye nwa kpọrọ m o bido ụzọ gwa m ka m nọ n'ọnụ protection na nwa m gwara ya na m na-eme ihe ọdịnala. Yes, na m nọ n'ọnụ protection na the woman wụrụ busu na-achụgharịzi ya princess na ya na bishop na-edozie because edozie gagala nwa Imo steeti ha si ya lụ na ye princess akasa anyị asị na bishop agba ya akwụkwọ. Anyị mmechakwa ebe m na-azọkwa ndụ nwa m emechakwa dawo Mbaka emezie invite mba ya sị m na m ga-egburu ya bishop na princess na-edozie dedie m bịa na father's house ndị mmadụ nọ dị ọ chụpụrụ ha nwa m nwoke eme na eso ogo kwe ka ọ soro anyị gbagote n'elu ọ naanị m n'ụlọ ọma mgbe ọ gwacha m okwu ajụ m ya ile ihe mere ji chọọ ka egbuo nwanne gị na ndị a ya sị na mpe ya gwara ha alụ na nwaanyị n'Imo steeti
mụ na nwoke aga lụọ Princess apụrụ ga lụọ nwaanyị bishọp agbaghị akwụkwọ bishọp ya mere ntamere imo na ihe ọ na m ga-eme na mma na ekere ọrụ eke na ihe ọ na ya m ga-eme dat na ndị anwụọ ememedi na m ga-emekwa ihe ga-eme ka hapụ ịmata na ọwụ ya ọ ya sị na a ga-esendị ego na akaụntụ nwa m tiri m 1 million betiti gwụrụ m ike maka atụwa ha m anya na onye dị ka Mbaka nwere ike ikwu ụdị okwu a n'agbanyeghị ihe niile na nwa m na-agabigakwa kamgbe mmakwuo maka amatago m ya sị ebe ọma pụta na social media bụ my mom pụta na social media na asị ya bịa gbuo mmadụ so Mbaka chọchọ onye ga-egburu ya mmadụ ọ bụrụ gị Mbaka have never invited you to his house onwere mgbe ọbụla Mbaka ji mee invite she came to my house na ọ bịara ịfụ nwa ya coincidentally ọbụna mụ na fada na-ekwu na phone na ya chọkwara ịfụ fada si oke ngwa na nduru ya bịawa being Sunday morning and ihe a niile na-emekwa mụ na atuku m ebe a my child nọ even my brother they are aware of all these things he's still alive na ya ma ndịkwa ndụ mmadụ egbuori ya nwa ya na ị ga-ebunata money ka ụta na ị ga-ebunata money ka ụta ma ndị niile aka ha dị na ihe na-eme nwa ya na Mbaka ya biko ya nyere ya aka na ego bụ nsogbu ya nyere ya aka n'ihe ego ka ya wee nwee ike wee rụọ ọrụ ya ka ọ ga-eji gbuo Mbaka si ya no n'ihe ọrụ amụma ọ na-arụ sọrọ ya nsọ and for that reason Mbaka did not give this woman a dime mgbe 50 kobo kpọfuru akpọfu onyere ya till today ka mmadụ ga-esizie mmadụ ọrụ ya gbuo mmadụ inyere ya ego inyere ya jina na be nwe contact and that day be first and the last time ọ na-afụ my mother anya pụta mam na efu ya bụ n'otu a eche m na naanị ka imebi nwaanyị kpọ nwaanyị because o mebigo maba eji nwa m ahụ ọ gwacha okwu a okwu eme otiti mgbe m na nwa m na-adụ mbido bawara nwa m si mụ ga-abịa igbu mmadụ gị na bishọp gị na fada ga-akpọwa m ụlọ m enụ onye asị mgburu mbụ ka enụ na asị na egbu m mmadụ bifọ kamgbe m mụchara gị nna gị ajụ m ma emecha alụkwa dị n'ala mmadụ bikọs ama onye ide atọ lụkwa dị n'obodo ahụ nwere onye ọcha aga m alụkwa dị n'obodo ahụ gị unu ji gị na Mbaka gị ji plan ya dịsị ndị gị kpọwa m ka abịa gbuo mmadụ ụlọ m ewu evil child ugbu a ka m matara onye ewu ma laa since ahụ nwa m ada akpọ m mana ihe bitere okwu ahụ anọzi m one Saturday akpọ m sị na nwa m dara na direction nke m ji hụrụ mmadụ m chee echi azụ so ihe nwoke kpọrọ m bịa m ụlọ m ga n'ime akpụ igbu aka ndị aka ha dị ọcha because mụ na Princess a na-enwe problem since ahụ ya na nwa m nwere problem na fonu amakwa m onye nwụ ma kpọzie dị ma si egbukwa nwa m ya sị m aka ya dịkwa ọcha after everything nwa m enweta onwe ya m kpọ ya ụlọ m ya za m si ya chi na nke Mbaka ọgụ ahụ ịsọ Mbaka fada ga-ahụ ọwụ evọman pụta agazi na adoration pụta di a na-ese ndị message to fada otimbodo mbosi ya gwara m fada Mbaka ya hapụrụ m nwa m ihe ọzọ fada Mbaka mezewo Mbaka mezirewo Mbaka adị m akpọzi ya fada mezewo ya kpọrọ nwa m ha bụ anọzie na-akpọ m iyi ọ mgbe m ji gwazi ya dat na bishọp ga-anụzi ha ọ bịara gwa m Mbaka o ji nwa m jizi na-akpọ m na fon edize nwa m na-akpọzi m na fon na-ayọzi m sị m ọmị biko m abịara m ga-ese nkwala ụnụ the voice ego ne ka mmadụ ga-akwụ mmadụ ore nwa ya nwa ibu 9 months oke si na my father mere ga abandon ya ka iji rapụ anyị ndị nke ohi second husband ị nụrụ ma ụmụ 6 ebe ahụ gịnị ka mpa ha mekwuru gị gịnị ka Arinze ha mere gị gịnị ka Chukwuemeka mere gị jiri ya ka isi re m mgbe m pere mpe gịnị ka Chukwuemeka ha mere gị chi nka Chukwuemeka mere gị jiri ya ịpụta n'ụwa na-asị my father ji mee gị nke a mee gị nke ọzọ gịnị ka ụmụaka nke a mere gị mere abandon nobody should touch the tail of a tiger because the Holy Spirit the Father, Son, and the Holy Spirit is not happy Bishop Onaga with what you are doing to his beloved son Reverend Ejike Mbaka.
Holy Spirit is not happy with you. One side not happy with you. That man of God, Ejike Mbaka, loves you so much. He always pray for you in that same adoration minute that you close today. Adema oloma kan nabirigo nyaboku no mana biko oduzizi nchoro idogo na ihe mmepụta bụ biko ọ bụrụ na ihu ndị ọbụla etere mmanụ asị ha anaghị na onye abụ onye etere mmanụ ma ịma mgbe etere ya ma ịma ụdị mmanụ etere ya ọsọkwa ya bụrụ na enu akụkọ etere ya asị gị na onye abụ onye Chineke tere mmanụ ha na-abụ na-eso okwu inwere ihe na-esere ha biko atinye n'ọnụ atinye n'aka hapụ ha mgbe ha ji dozi mmechi ahụ edoziri onwe ha maka na ọ bụrụ na itinye aka ịma ha ikekwe ma ọ bụ mmụọ ọjọọ si n'ebe Chineke nọ wee bịa dịka anyị gụtara n'akwụkwọ nsọ ka ị ghara iji si ukoro ihe na-ama ha. I thank God no okwu a na-ekwu famaka tụrụ ime ọtụghị ime that DNA test the technology day. My husband is alive, I'm alive, and my child is alive, and the world should know that now these people naturally him. They want to kidnap my child so that I didn't prove ha kidnap Zeya man wezi nwatakịrị ga-eji we make DNA test. They are chasing me. Otu aka m na-agbagharị. I'm no longer in my house. Otu aka ha na-achụgharị m. Mana m chọrọ ịjụ ajụjụ. Emecha DNA test a chọpụta na ọbọfa Mbaka nwe nwa. Gịnị ka ga-eme ndị a bụrụ this man ebuba? Ọ dị ma ọ bụrụ na unu ga-ekwe nke anyị na-ekwu n'Ugwumba biko ọ ka mma na ahapụrụ okwu a biko ka ọgụgbo unu onye ọbụla mere mma ya tie n'ọbọ maka na nwere etu ọ dị ịdị na-akpọta afa Fada Mbaka onye ozi Chineke tere mmanụ bishọp na ndị otu ya na-asị ejikwa mee nka onugacha DNA test ọkwa ka okwu a were na-aga ala adịghị mma ọkwa uru ndị nze ya mere n'ihi ezinụlọ unu na-abụ si n'ime ma nne ma nwa ana m asị unu biko ka ọgụgbo unu onye ọbụla kwụsịzie ekwu hapụ na ịtụtụ afa Fada Mbaka na bishọp na onye ọbụla biko ihere mee anyị ịfụrụ na ugbu a na a na-enegheziri ezinụlọ unu anya dịka ndị ogbu mmadụ ndị okwu ha na-akwụghị ọtọ nne ya pụta si ejikwesị ya ga-agbuo mmadụ ikweta kwetacha na ruo gabawa mba ị na-akọrọ onye ọba bịa tiki na-akọrọ biko ihe a dịka akụkọ Mama Ngozi na ndị ya dị biko ka anyị hapụ n'okwu abụghị nne m sị na aga m abịarịrị na ha na-egodo m ego eji gaa n'ọnụ protection nji zọ ndị ya ana m azọ ndị ya ụzọ ị gaghị igbu uke onye ọzọ awụzi m onye na ndụ na-agụ achọrọ m ka nwa nwebata nke onye ọzọ ga-anwụ n'aka m Mbaka lecha manya nwụrụ ị gaghị igburu ya mmadụ Mbaka ị gwara m ga-agbu bishọp ọ na ụdị ihe gwara m iwe onye tere mmanụ elu azụ wụrụ m ihu ihe wụrụ m azụ nne enwere iwe na ekwubo na m si na okwu ya dị ka akụkọ Mama Ngozi na ndị ya dị mana ọ bụrụ na ị nene ya ọfụma kamgbe afọ gara aga ka ya bụ ihe mere e nyere ya ego ruo ọrụ protection ịrụọ na nke ahụ ọkwa eziokwu ekweghị nkwa 1 million naira efuzi 1 million naira ichegharịzie ugbu a enwetara ebe mmiri so wee banye opi ụgbọgọrọ maka na ihe mere kamgbe afọ gara aga ọ bụrụ n'afọ a ka ị na-apụta na-ekwu okwu n'eziokwu ịjụkwa masị m na ọ dị ka adobiri zokọwazie ozuhuzi oke o ji bụrụ kịta ka ịrụtara ikwu okwu Opurobios igwe ejenga Catholic ka ha kpọọ mụ na gị face to face ka anyị kwuo okwu a kpọọ mụ na gị face to face ka anyị kwuo okwu a ọ dị otu obibi ọ ngwa ha m n'ọnụ ugbu a and ụlọma ị na-ekwu okwu di gị na-ekwu okwu di gị ihe ụwa ga-eji amama eziokwu gị na di gị pụta na Facebook kwuo okwu ka anyị mama gị na di gị ọrụ ụtakịrị n'ọkọ gị Mbaka ji hicha onwe ya anya hicha unu ji hicha onwe n'ihu ma ọ tọpe gị ime abụọma ya mụzie nwe na-enye ya ọzọ gị na di gị pụta na Facebook ụwa ma na ị na-ekwu eziokwu ọkwọ na gị na di gị pụta na Facebook taa ụwa ga ma na iwe onye okwu achị ebe nwa na tụgide nne gị achị ị ga-ata ahụhụ At least the world has seen the truth that I'm with my husband. The world has seen that this is my father-in-law. He has proved to the world that Aboma is their child. Aboma Bono Barahan. Ugo Lada Ajonwahan. And Ugo La Fomerenso. Lada Bomo Niro. So, my husband is here. And the Monica Ota, who Princess Monica Ota, Money Napado, my mom, all Botabian Eku, no Fada Mbaka to a million.
ịnụgo ihe di m gwa gị and ihe niile anyị nkwa niile ị na-ekwe my husband ya bịa ka ibido obodo ego anyị na-afụcha ha ncha niile ụlọ m ị ga-ata ahụ in this life ị ga-asọfa ihe ga-eme iji gaghị ata ahụ ọ na-ana atụ achị but ọ na-ana ekwu eziokwu ị ga-ata ahụ it's going to be any time isi na iti ime n'ụwa before gị mụọ nwa ị ga-ekuru hụọ ị ga-ata ahụhụ ị ga-asọfa ị ga-eti mkpu ihe otu words before ole sa tụgodogo gasị but ọ na mmadụ atụgodo gachi ịwa ahụ m ịwa ọbara m ihe ọ na m mere ka onwe m ka m mere if not Mbaka edupụta gị na-eme Mbaka na-ala gị n'ihi masị gị pụta Mbaka asizie gị fight nwanne gị gị jikwa ọnụ gị gwa m na Mbaka break gị mgbe ị nọ 13 years gị jikwa ọnụ gị gwa m everything gwa m 2018 gị na Mbaka lụwa mgbe na-agapụ gị na akwụkwọ m ije gị na Mbaka echi ijuru ka ọ kpọrọ gị ya gbuo gị nsị gị nwa m pụtawa ọ bụrụ ahụ gị na Mbaka agha ọ ga-agbawo gị n'anya bete ma ọ ga-agbawo gị n'anya ọ ga-adị gị let ị ga-ata ahụhụ the best thing ga-eme bụ ịkụrụ gị ọfọma ala ị ga-anwụ ọnwụ ihe ọkwa gị na Mbaka ga-ahụ ga-anwụ ọnwụ ihe Catholic ndị Catholic kpọọ m na Mbaka ka anyị kwekwa face to face ka anyị kwuo ya face to face ọ ihe m chọziri asọkwa ngwa m n'ọnụ and amago m na otu esi wee kwuo okwu a kịta mụ ga-ebido jugharịwa onwe mana ama m na Chukwu a na-echekwa anyị nche ga na-echekwa anyị sinsi ahụ na-achụgharị anyị Chukwu a na-eche m na ezinụlọ m ga na-echekwa anyị nche na ihe m na-ekwu ugbu a kamgbe m ji tinye ihe a na Facebook Mbaka na-ediga ndị na-akpọ m na phone na-threat in my life na enwere ụdị moto na-abata n'ụlọ m n'abalị pụkwa many na-akpọkwa m na phone with many number na m ga-anwụ na ha ga-egbu m ụjọ ọnwa ada atụ m because na ama na m na-ekwu eziokwu ana m ekwu eziokwu na Mbaka na ọsọ ya diga ndị ọrụ na ọsọkwa ya diga ụjọ ada atụ m ihe ahụ na-ekwu ga na-ekwukwu ya because ọ ma na m na-ekwu eziokwu anya na onwe ya makwa na ihe ahụ m kwuga maka ya na nwa m nwa ụlọ ọma wee eziokwu na ihe m kwekwa ihe ugbu a ka ọha na eze ndị Igbo onye ọ nọ n'ebe ọ nọ ka ọ n'olu m ihe ọ na-emere m ma ọma my family nọ Mbaka ma anya ya ya bụ ihe agbakwana nọ na Gear 5 maka na ọ bụrụ na ị na-esonyere ụmụ vidiyo ndị a ha na-ewepụta ị ga-ahụ enweziri mgbe o ruru onye ọbụla kwuwe na a na-achụgharịkwa ya na achọrọ igbe onye nke akwuo na a na-achụgharị ya na achọrọ igbe onye nke ekwuo na a na-achụgharị ya na achọrọ igbe ọ bụ ụdị onye kpatara nkụ ahụhụ siri mgbere badị ọrụrụ ọ bụrụ na unu kwetere okwa ire unu nga wee kwe ka ndị okenye jiri anya okenye mara ihe dị n'akpa ya bụ ihe akaghị iri etu a mana amaka osi na dị ọkwa ihe a mere ndị si unu na nkwucha nke a na mma nkwu ọzọ maka na ya bụ okwu dị ihere mana biko ọ bụrụ na ị na-anụ ihe anyị na-ekwu ụzọ unu ọgụgbo unu onye ọbụla akparịzi na ibia nne na-aga igbu nwa maka gịnị nwa na-aga igbu nne maka gịnị matakwa na mgbe ụfọdụ nkọtọ kakwa n'ogbugbu onye ọbụla riri nwanne ya nakwa ụra onye kwu agụ kakwana mma nke bụ eziokwu bụkwanụ okwu gboo ha na-ekwu okwu ya egwu jikwana ha niile maka na amara m na anyị si na obodo a gaa Enugu ka anyị zute ụfọdụ n'ime ha mana enwe onye anyị fụrụ maka na onye ọbụla na-agbagharị na-ezogharị anyị ga-aga n'ihu iwepụta ozi nke ikpeazụ bụ nke sitere n'aka ma nwoke asị na ọ bụghị ya nwatụwara ime ikekwa ọ bụrụ na ihe ya ada arụ ọrụ ka ọ bụ gịnị mana m etu ebe okwu nke ha si pụta nwoke wee pụta wee kwuo nna ya wee kwukwa sisi hapụrụ ya nwa ya ọ bụrụ na anyị ga-anụ okwu nna ahụ anyị maara na ya bụ ọgụ ga-egbu ya mere biko anyị ga-apịachi ọnọdụ a n'ebe a mgbe na-asị na ya chọọzikwa ịnụ okwu a maka na ya bụ akụkọ enwere etu o si ada na ntị ọ dị ihere ka emesịa nụ I'm only Bolafo. We didn't look at the material. Enugu State. No longer. I'm a senior citizen. Him na afuna video. Him na nanchi. And I got my family. I got one working na wunye na one na Father Mbaka. Monikota, Princess, and Obiageri. Monikota, on the view of Obiageri go. Munem, on a cut on back and I cut on my family. Monikota, when you one na food. When you got for long, no Peter. Now got coffee with Bodoibo.
Dubai ogolala ọbara anyị ga-agọla ọbara anyị nwere usoro ana m ayọ ha ayọ ha hapụ ma famili aka hapụ m aka m aka hapụ nwunye nwa m aka hapụ nwa nwa m aka eji m ayọ ayọ ha onye Chukwu tere udo nsọ Fada Mbaka ha hapụ ya aka na afọ m ya o mere ihe a m na-ayọ ọha n'eze na ayọ nnụ ha ayọ biko ekele m afa m bụ Atamachukwu ọmụa bụ di ụlọma nke ọ bịaga erikpu n'ọnụ na ya bụ spọnsị ya bụ Princess Ụta wee na-ayọ mba ụwa ha biko na ihe a niile ọ na-agwa ha banyere mụ na ezinụlọ Fada Mbaka n'ọya tụba ntakịrị ime ukwu n'aka ọya nwatụba nwunye n'ime nwa na-eme ka mba ụwa mata na ihe a bụ okwu asị unu na-eme anya na mabụrụ onye okwu na sinsi ọ bịaghị eribido na-akọ ihe a ama m ka nne ga-atọ ọnụ ekwugide nwa ya maka ego a na-agwakwana m bụ nwoke hapụ ọbara m hapụ ụmụ m hapụ nwa m na nwunye m ka m jebe Dubai maka ego maka na a na-ekwu okwu a na-ekwu okwu na a ga-aga DNA test ka a maa ma ọmụ nwe nwa a na-asịzi m ka m pụọ jebe Dubai ndị be m biko wee na-ayọ ọbịageri ebe igwe okwu a n'isi kpụrụ Fada Mbaka n'ọrụ marakwa ihe ị na-eme marakwa ndị nugoro ọgụ a ebe ha nọgoro onye zitere gị gwakwa ya na ịma mmenwe ị na-eche nwa nwa gị anya ị na-akọ di ya si nọọ Fada Mbaka mụrụ nwa ọbịageri ka ikwute ga-adị gị n'isi ihe niile nkata niile ma Princess na-akpọ m na fon bụ Monica anja dị na my phone wee na-eme ka ọ mara biko gba mbọ ụwa nyere m aka ya ọra ma ha sepụ aka n'ebe famili m ha sepụ aka n'ebe Fada Mbaka nọ ha biko lee nwatakịrị a na-asị na ọbụrụ m na ha wepụ aka n'ebe ezinụlọ m biko nụ ọgwụkwa ka ọha m n'ọnụ